Welcome to Biafra Battle Cry TV, where Biafra is not just only our identity, it is our faith. Here, we stand firm in our devotion to the cause and to our leader, Mazi Nnamdi Kanu, champion leader of the indigenous people of Biafra, IPOB. Don't forget to like, share, and subscribe to stay connected to the heartbeat of the resistance. Thanks for watching, and may Biafra rise. Lolo Nneka Chimezie na-ekwu anyị ka na-ewetara ụlọ ọnọdụ Igbo ebe anyị nọ ugbu a bụ na Kuje Magistrate Court ebe anyị bịara maka ịhapụ onye ọkaikpe Nnamdi Kanu na nwanne ya nwoke bụ Emmanuel. Onye ọkaikpe Nnamdi Kanu bụ barista Aloy Ejumakọ na nwanne ya nwoke bụ Emmanuel, na anyị bịara na protest, peaceful protest nke this our president bụ onye isi ya. Anyị ma far back in 2014 otu ha ji wee protest ya agbala ha nkịtị, mana tata a na-anakwasị the people of Nigeria ime peaceful protest ebe anyị na ụgbọ na Kuje Magistrate Court dịka m si wee kwuo na mbụ ndị anyị na ha na ebe a bụ lawyer Maazị Nnamdi Kanu na nwanne anyị nwoke nwanne dị na mba ọhịa anyị ga-echi ya nwanne dị na mba Maazị barista Sowere the next president. The next president. Nna anyị ukwu ga-agụ ụlọ okwu kọwatara ụlọ ihe mbọ ha na-agba ịhụ na a hapụrụ ndị ejiji. Yes. Ya ka ọ dị nkenke. Ya m na discord is magistrate. Ihe m bịara bụ ka m hụ otu ihe si aga. Maka okwu a na-ekwu abụkebeghị maka this magistrate. No. Okwu a na-ekwu ugwu ọrụ ndị a eji kedu ihe ha ga-eme gbasara okwu na-abịa ka Nnamdi Kanu echi. Ile anyị ihe kọtụ kwuru, kọtụ federal high sị ha ka lọya ndị defender Nnamdi Kanu ga-abịa nọkọ dezie ha olu ka e were mara otu Nnamdi Kanu si ga-edefend the case. A ga-edesikwa ndị uwe the witnesses mana kịta Aloy, one of the leading counsel Prince Emma Kanu, one of the witnesses along with other witnesses. So immediately know about aging there. Edere akwụkwọ to Attorney General of the Police. Edere akwụkwọ to Inspector General of the Police. Edere akwụkwọ to Commissioner of Police. We say ijikwe ndị a akwụkwọ ha naanị ojiji na ọ ga-eme nikwe na okwu Nnamdi Kanu otu si ga prepare onwe ya to enter defense because the prosecution in that case emisia no dia matter. The next thing bụ Nnamdi Kanu to enter defense, and the lawyers must to help to prepare him. Now one of the lawyers is now arrested and detained. One of the witnesses arrested and detained, which means the process of. Thanks for watching Biafra Battle Cry TV, where Biafra is not just only our identity, it is our faith. Don't forget to like, share, and subscribe to stay connected to the heartbeat of the resistance. Thanks for watching, and may Biafra rise.